bali sakelo wa chukwa binigwe agolo nyezo yarago bisoya onyago amaloya onyago amaloya onyago amaloya onyago amaloya onyago amalikwu ni onyago amaloya agụ amalo nwanne amaloya Emajenu oyi emonijenu agụ bụ isi ọya agụ bụ isi ọya yanni mmadụ ijeri restọrantị ka o gote nri ka o lie ka o jeze ka ọkwa aka ya onye ọzọ ebulu nye ụzọ mmanya aka na nri na-akwaghị akwọ o wee bute kata ụwa mmadụ esole nwanne ya mma n'onu maka 50 naira n'enu ụmụ agbọghọbịa na-abọ bụ ọtọ n'ilo ba na-azọ chenji onye agụụ amala ọyị ya onye agụụ chakwale ya ojenu kaya bali sakelo wa chukwa binigwe agolo nyezo yarago bisoya onyago amaloya onyago amaloya onyago amaloya onyago amaloya onyago amaloya onyago amaloya n'enu nwakolobịa ebe ọ na-esu imi kele ibe bụ ya n'ọba agụụ n'ezie ni nwakolobịa ebe ọ na-atụ eke ebe ọ na-ama aka n'akpa n'ọba agụụ agadi nwoke na-esu imi n'ọba agụụ nwa agbọghọbịa na-eme nkwụyali n'ọba agụ ebe ọ na-achọ ibe ogeli omijegbu agụ bụ isi ọya Olise ekele ụwa do akọlụ onye eze ọnya akọlụ onye eze ọnya ụwa n'enu ụmụ okolobịa na-agaghalị ebe ebe a na-achọ nwa ọgaranya ba ga-anụ kaba nweta enyemaka ọ bụ na be nwere enyemaka bakụba nwatakịrị bakụba anya ka bakugbue kere ibe ebu ya n'ọbụ agụụ ụmụ agbọghọbịa na-agagharị ebe ebe a na-achọ chipụ dị mma ebe ebe a ga-eriju afọ n'ụwa ịnụ ụtanya wee debe n'ụlọ isi nya jiri nwayọ owebe iwe ọsị gị kelibe ibe ụbọchị ego ga-agbụ nwanyị ebula agbajewele gbawagwale m ọzọ na ndị ahụ ga-egbu egbu ojenu kaya bali sakelo wa chukwa binigwe agolo nyezo yarago bisoya ojenu kaya bali sakelo wa chukwa binigwe agolo nyezo yarago bisoya onyago amaloya agụ amaloya onyago amaloya onyago amaloya onyago na-esu imi onyago amaloya onyago na-atụ ekele n'ụwa agụ bụ isi ọya onyago amaloya
Igbo na-ena ibe meli mma ibe meli mma na-azụ abịa ọ na-azụ abịa ma ya na-emela ọfụma walugo 30 years ma ya bụrụ ego ga-eji nụ nwanyị o ruo 35 years ma ya bụrụ ego animu mgbe o ji ruo 40 years o wee ṅụọ iyi na ya ga-anụ nwanyị ibe o nyere ya nyezie o mesịrị chọta nwanyị n'ụba Kechi nyere nwanyị ọma Kechi nyere nwanyị dị mma ya bigaro n'ebo ya bụ Nkechi nyere tụlụ ime wee mụ ụmụ ejima ibe mere mma na kwaliri kedele ngem ụwa kedele ngem a na-ekwu ka na-ekwu Kechi nyere tụlụ ime ọzọ wee mụkwa ụmụ ejima na-atọ nwoke na-abụ n'obu nwanyị ibe mere mma wee tibe mkpu o wee bụ aka n'isi wee gbapụ ilo ebe a na-aṅụ kaikai ebe nọ na-aṅụzi mmanya wee gbaba nkata ebe a na-ele nwa ibe mere mma were ọsọ wee gbaba n'ụlọ wee kuru ụmụ na-abọ wee chọba ebe ọ ga-ele nwa mgbe na-eze ka a na-ekwe nwa ọnụ ọ bụ ego one 200,000 maka ovu pana abụọ 400 ka m were ego nụ wee zụba ndị ọzọ ebe na-ekwe nwa ọnụ ndị polisi wee bịa jidibe mere mma wee jụba anya ajụjụ nwa onye ka iku n'aka ibe mere mma wee tibe na nwa m bụ nwa m mana m chọrọ iri ya ka m were ego zụba ndị ọzọ agụụ mere nkale nwunye m mụli nwa wee mụzụ m eje nwee tọ kedele ngem ụwa wee majenuo ibe dị ka na-eme gọọmenti kpọrọ nwa wee zụba ụmụaka a na-ekwu ka a na-ekwu mazinu wee kpata ego ibe mere mma wee yọba ụmụ ya gbaa ya leba n'ọkwa na agụụ ka m ji kpaba agwa dị njọ ajụjụ anyị na-ajụ ụmụ okolobịa ọ bụrụ gị ị ga-agba ya lee agụụ bụ isi ọya Olise ekele ụwa aka ọlụ onye nzọnya ojenuo ka ihe bụ Olise ekele ụwa Chukwu obi n'igwe aka ọlụ onye nzọnya na agụụ bụ isi ọya ojenuo ka ihe bụ Olise ekele ụwa Chukwu obi n'igwe aka ọlụ onye nzọnya na agụụ bụ isi ọya onye agụụ amara ọyị ya agụụ amala ọyị ya onye agụụ amala ọyị onye agụụ amara ọyị ya onye agụụ na-esu imi onye agụụ amara ọyị ya onye agụụ na-atụ ekele n'ụwa agụụ bụ isi ọya ajụjụ onye agụụ na-ajụ onye ọgaranya mgbe nnọ nkịtị o nwere ibe imere mụ mgbe nnọ nkịtị inyere m aka echili na mbụlọ ọgaranya onye gbọrọ onye agụụ tata nwere ike ọpụta echi ọbụla odogwu nyere nye aka agụụ bụ isi ọya onye agụụ amụrụ nwanne ya ojenuo ka ihe bụ Olise ekele ụwa Chukwu obi n'igwe aka ọlụ onye nzọnya na agụụ bụ isi ọya ojenuo ka ihe bụ Olise ekele ụwa Chukwu obi n'igwe aka ọlụ onye nzọnya na agụụ bụ isi ọya agụụ amala ọyị ya onye agụụ amala ọyị onye agụụ amara ọyị ya onye agụụ na-esu imi
onye agụ na-atụ ekele n'ụwa agụ bụ isi ọya Anago, man,